Igbo ekele m unu. Anyị abịala ọzọ tata na egwuregwu nke anyị na-akpọ anyị bụ ndị Igbo. Ọ nwanne unu nwoke mbụ Maazị Uchenna Ijegalu. Ine anya na-akụ nwe ya afụ nwanne m nwoke nke a na-akpọ Onowu mbụ Maazị Ambrose nwanne abịa ka ime. Igbo daalụ nọ Igbo mmanụ unu n'anya unu afụ na m n'ọfụma ọ bụ na abadọrọ m ma abịa n'ebe a so anọ m bere ka nwoke si adọ Chineke na-adọ ndụ na isi m ekene dịrị ya. Tata anyị ga-ewetara unu ihe a na-akpọ ndụ Igbo maka na ihe na ga-eme ebe a tata anyị asụghara bekee tụkwa ya n'Igbo. Ọ ya abụ na onye ọzọ abụrụ onye Igbo n'ihe anyị na-ekwu omeme gịnị ọ ghọta ihe a na-ekwu maka ya ọ karịrị ya na-etufu nwoke maka ndị Igbo tụọ eme ngwa ngwa eme ya gịnị emeghara ọdachi. N'ihi nke a anyị na-achọ ikwuzi ekele. Ịmara ndị Igbo si na onye fee eze eme gịnị eze ya. Anyị nwere onye isi anyị na Kaduna anyị nọ n'ime ya mbụ eze ndị Igbo dum na Kaduna. Ama m n'ịma nọ n'ọfụma. Nke bụ eziokwu bụ na eze ndị Igbo nke onye ọbụla ama nke mụnwa soro mara mụnwa soro mara injinia Sadeke bụ nwoke ọma na-eme ọfụma na-akwanyere mmadụ ugwu. Ọ na-akwanyere okenye ugwu na-akwanyere nwata. Mana o nwere onye mụ na ya nọ abalị ole ma ole gara aga anyị wee kwute okwu onye a wee na-akọwara m na arụ dị ya na o jekwere bata n'udo. Ọ sị na ọ karịrị ya ọ kpara ihe a ka a na-ayọ Chukwu na eze ndị Igbo na Kaduna steeti ejego bata arụsie n'ike. Ekele dịrị Chineke n'elu kasị elu. Maka ihe a gosi na Chukwu nọnyere anyị bụ ndị Igbo n'obodo a. That's why unu anyị sị na anyị ga-eme ya n'Ngili Igbo. What he just said is that the Igbo king in this town is healthy and sound because that man is humble. He respects the poor, he respects the rich, he respects the little and the higher. He is a man that is so humble. And I also knew that his PG is a very humble man who is ready to work with all the Igbo people all over the world. Also about the government. The truth of the matter is the election that brought him into power was very credible. Okay. Violent free. Yeah. And this is what the Igbos are known for. And the past President General, laid down a very solid foundation that gave birth to the current President General, being elected, and of course, a very solid platform. Okay. So we thank God for that. And just like you said, the current serving President General is also a very humble man. It is difficult for you to, identify him on sight. Okay. Because he is down to the earth. All right. Well, ihe o kwuru na PG anyị mbụ President General anyị na nwoke nwere obi umeala. That is a nice man. Mana Onowu, without wasting much of your time, I think we will go on commercial break. When we come back, we'll do what? We'll continue. Vino General Services, the leading leaders in all industrial gases such as oxygen gas, acetylene gas, nitrogen, medical oxygen, nitrous oxide, welding equipment, hydrogen, argon, balloon helium, ethanol and lots more. Vino General Services also undertake central medical gas piping, hotel gas piping and laboratory gas piping. Vino General Services is located at Y20 Zaria Road by Abiyokuta Street, Kaduna. Branch office adjacent Kaduna Open Prison Camp, Kachia Road, Kaduna. Phone number 0803 6012 or 0809 1969 Vino General Services, the powerhouse that powers advanced technological equipment. Vino General Services, patronize us today and you shall want some more. Ndị be anyị abatala ọzọ. Welcome back ka esi ekwu ya na bekee. Unofu na ihe Onowu gwara ya ebe a bụ eziokwu.
maka ndị Igbo sino afọ ịdị mkpa afọ gịnị ogologo ime eziokwu na ekwuola maka ndị na-achị anyị n'obodo a na-achịta anyị ọfụma ọ na ọ bụrụ ya anyị ma ndị otu anyị dị kịta nwanna nkiri na Naijiria dị ma a na-agba anya ọkwa ndị ahụ onye gbasara ego a na ego ọfụrụ a amaghị m na ya adịghị okeke ọtụkwaba oke afọ nke bụ eziokwu bụ na ọ dị ebe niile ị na-anya efu na Naijiria nọ n'ezigbote ọgba aghara ihe gbasara ego ihe enwere ego mana ihe afụrụ ya anya ije n'ime ha ka ezuru ihe ezosịa asị gị chere ego imewe aka na akpa ka onye zuru ori ọ wee bụrụ na ego adụrọ ihe ndị oyibo na-akpọ no cash in circulation so na ọ na-enye anyị nsogbu o nyere anyị ezigbo nsogbu enwetara m call na village na erutezie na vileji a na-akpagharịzi na-asị onye ji igo ihe asị ya weta ego ijiri ego ọfụ ijiri nke ochie anyị akpa anaghị mana CBN mere ka anyị mara na from 31st of January na-enyere anyị 10 days break. 10 days break. Mana mmadụ ole makwa maka ya na ọtụtụ ebe dị iche iche na rural area ọnwụ ndị mmadụ maka ya hapụrụ ezigbote mbe so ọ bịara enye nsogbu ọ na-enye ezigbo nsogbu Onowu ekele ndị kere gị ọfụma biko ndị na-ege anyị ntị ụnụ mana oyibo bụ agbara ndị ọzọ fụkwa ya sị na bekee bụ gịnị agbara ịnụ ihe onye akwụ na-eme inwe ego ochie ịgba mbọ jee n'ụlọ akụ nke akpọrọ bank na bekee jee kwunye ya maka na adịghị ama ụma Ọnịcha mere gịnị gbara obosi ọ na-adị mkpa eme ya ka o si eme ihe ka o mee gịnị ka o yie ihe gbaanụ mbọ ego ochie niile nwere were ya jee n'ụlọ akụ. What I am saying in effect is that if you have old currency, take it to the bank on time. Take it to the bank on time. The CBN has given us extra 10 days for this to be effective. From today, not from yesterday, being 31st. Today is Wednesday. So, Barumbo, Olega General Bank, on Caporona, Koya get Akupona. Ime ka o ya adịghị mma o ya ajọgbu dede tigbuo nkakụ na imụrụ ego adosiri n'ụlọ ọrụ gị akwụkwọ Onowu tupu ya agaba n'ihu o ya adịkwara mma ka anyị zụta obere ahịa. Please let us go to a little commercial break so that we'll come back to continue our discussion. John Marshall Associate is here again. John Marshall Associate is dedicated to associating with quality motorcycles and tricycles, popularly known as Keke Napep, with jaw-dropping prices. John Marshall Associate, first distributors and suppliers of all kinds of Nigerian, Honda, Jicheng, Cargo, Bajaj, TVS, and many more. John Marshall Associate also dealers on quality lorry and car tires with head office location at J. Marshall Plaza, H12 Katsina Road by Ibadan Street, Kaduna. Telephone 081-3063-9700 or 0803-3292-628. Lafia Branch, former Ecobank, Makodi Road, Lafia, Nasarawa State. Kano Branch, number 36, Niger Road, Sabongeri, Kano. Maraba Branch, shop number 12 and 13, Maraba Shopping Complex, Sharp Corner, Maraba, Nasarawa State. John Marshall Associate, the first before others. Igbo mmanụ dịka o si were kwesị ụnụ n'anya ọ na-afụ na ọ dịgo ka o si adị. This our wonderful studio, Procyon TV and radio is one of the best places to be, and they have gone higher than plenty other radio and television stations. And that is to tell you that this station is one of the best places to be around the world, and we are moving on to ensure that we do exactly what we said. Yeah, Onowu, you spoken well. Makana, what I clean the fuso, now address amount fuso. But ndị Igbo na onye ajụjụ a na-eme gịnị adịghị efu ụzọ. On a more serious note, we are on Procyon TV and radio. If you don't know how to pronounce or spell, Procyon is spelled P-R-O-C-Y-O-N. If you want to get us on our what's it called,
social media, or you want to get us on our WhatsApp or any social media handle, you can get us on www.procyonnews.com, or you can also get us on Procyon RTV. This is a complete media active who are ready to carry out anything that exists on earth that has to do with news, both motion, voice, any news, anything that any functionality on earth. We are ready to work with you. Try to patronize us, and we are ready to welcome everybody. Do you also know something? That once your products are advertised on Procyon, it goes around the world. It is a still at the So I am making plans to start a company, but the problem I have is that I don't have the type of capital. So I will need loan. It's not easy. Please, I want us to go on commercial break. When we come back, we'll continue what you're doing. Thank you. Yeah. The world was created with beauty to behold. With Chidon Global Concept, you beautify your world. Chidon Global Concept, the world leaders in quality paint production, wallpapers, 3D wall panels, window blinds, wooden floor tiles, curtains, carpet grasses, suspended ceiling, and lots more. Home of beauty that beautifies your world. Chidon Global Concept is located at U3 Katsina Road roundabout by Ahmadu Bello Kaduna. Branch office T11 Lagos Street by Katsina Road, Kaduna. Telephone 0803 62 96 995 or 0809 66 58 997. Also 0805 03 99238. Chidon Global Concept. Beautify your world. Igbo lega anyị anyị abịa na chukwu azụ ọzọ. You know, we went on commercial break and we are back again. Ndị Igbo si na eme ihe ka ibe si eme ihe o megịnị oyihe ihe. Biko ụmụnne m lega anyị ntị. Ọ na-adị mma ịpụta ime ihe ibe gị mee maka na ndị Igbo si na nke m dị iche bụ gịnị aja afa. Ọ bụrụ ya. Ị ga-agba mbọ ihe ọ bụla ị na-eme ka ị bịa soro anyị na-eme maka na ịchọpụta na ala Naịjirịa dum ụwa niile asụsụ Igbo na-anazi ana. Anyị nọ na steshọn na-agba unu na kwesịrị ịpụta nweta eruru unu nwetakwa eruru nke anyị chịkọta eruru maka na anyịkọta mamịrị ọnụ megịnị ọgbụ ọfụfụ. So what we are trying to say is that we should come together to see how we can grow this language, because our language is what is our identity. Without our language, we don't know who we are. You can't even say that this is who I am or what I am, because with your language you can identify yourself fully. So my dear brothers and sisters who are listening to us all over the world, we ask that you should always patronize Procyon TV and radio. If you want to get us on our contacts, you get us on Ekwenty. Want to get us on Ekwenty? Ekwenty is called phone in Igbo language. Want to get us on Ekwenty? That's phone. You get us on 080 36 43 96 71, or you get us on 0809 46 46 206. Kasị kubie mbụ ịchọ ịnweta anyị na webụsaịtị anyị, ihe enweta anyị na www.procyonnews.com. Ị ga-agba mbọ ka ị na-amụkekwanụ ka kpakpando nke ịbụ, n'ihi na anyị bụ ụmụ kpakpando ndị Chukwu nọnyere. Onowu ọ bụghị ya? Ọ ihe ọwụ, mana o nwere ihe ọzọ m chọrọ ikwu. Ịma na-akpọ m Onowu a, ụfọdụ na-aghọta ya n'ụdị ọzọ. Achọrọ m ịkọwa ka o si were dị. Maka Onowu akwụkwọ mgbe m na-eji akwụkwọ na IMT. Agara m akwụkwọ na IMT gaa akwụkwọ na UNN. So na etu o si were dị, ebe a ka m nwetara Onowu a. Ka ọ ghara ịbụ emewe ọdụwa ka na-eme ndị mmadụ ghara imerụ m arụ. Biko ndị Igbo gbalịa nkụzi okwu erigo ekwure. Biko na gbanụ mbọ kwụrụ na-ege ntị news, akụkọ ụwa dum na Procyon Radio, akụkọ ụwa dum na Procyon TV, akụkọ ụwa dum na Procyon RTV, akụkọ ụwa dum na ihe niile gbasara Procyon.
maka na ime ihe ka esi eme ihe omewe gịnị oyie ihe ndị niile nyere anyị aka wee zuo nnukwu ahịa mmadụ dịka John Marshall na ndị otu ya na ndị ọzọkwa abụrụ n'ibu kpọchakwa ndị ahịa anyị aka Binogasis Chidon Global Concept okay enwekwere ndị ọzọ biko anyị na-asị unu anyị kelere unu kelekwara ọfụma maka na moto ọbụla agbanyeghị fuel ama ndị ebe ọbụla ekene m unu biko ka anyị na-aga n'iru etu otu na-ede anyị ya na-anọrụ mgbe ọbụla wee na-akụzikwere ndị be anyị na asụsụ Igbo amaka maka ọ na-ewute m a na-eme ọ dịka onye nsụrụ Igbo ọ sụrụ Igbo dịka o jere akwụkwọ ọ dụrọkwa n'otu ahụ na Igbo kwara asụsụ be anyị maka ọrụ ọzọ hapụkwọ m o were gịnị wefu ụmụ ya ọ na-adị mma Igbo amaka ana m ekwu ebe ọ na nọ Igbo amaka ọ bụrụ na bekee anyị asụọ bekee ọrụkwa ndị nsụ Igbo ihe eji wee mara anyị asụ Igbo sụpụta ya ọfụma onyekwere anyị aka nyere ụmụ anyị aka onye ọbụla wee na-aga marakwana ihe a na-akpọ omenala Igbo ọ maka ndị be anyị ekelekwa m Onowu ekele gị adịrị gị na mma akụkọ ụbọchị ọzọ anyị abịa iwetara unu ozi ekele wetakwara unu ihe gbasara omenala Igbo na asụsụ Igbo anyị ekele unu Nigeria,